Ụmụnne m Adaeli mmeli ofu nwaanyị asị m na ya fụlụ this guy ifu nwoke na-ebecha ebecha like ifu nwoke zuru oke na nwoke very clean guy ifu ya masị ya mma na ihe a bụ ihe a chọrọ na nwoke ọfịa like anya fana abụọ wee bido kwụba so ka ha na-akwụ ya gaa bie luo bie ihe niile dị n'ọda ngaji ka ngazi nwere ebe ọ na-adị mma nwere ebe ọ na-adị azịza nwere ihe ọbụla nwere ebe ọ na-adị and nke ọbụla kwụsị ọtọ ya akwụbasị anya ọtọ kwụlụ very straight and iwepụ etu afọ isi wepụta ka ị ga-esi dobekwa ọma mgbakwa ngọ and ya bịa mee mistake dobe ọgba nwa obele ngọ ife ya ka ọ na-aga na efiksikwu ya ka ọ dị etu o si kwesị ịdọ si odere akwa na-arụ a ga-asụ ya asụ ịghọta na mana nsogbu adịrọ na ya like nwoke dị clean mana ọ si ya na ya chọrọ ka fa mee ihe ọbụla until gị na-eme ha agba akwụkwọ and ka o mesile gị ọ si ya na ya chọrọ ka o move in until fa agba akwụkwọ ya kwelụ so ha wee bulu agbamakwụkwọ ha wee buga na Abuja ebe fa ga-agbanye bụ akwụkwọ bọsị a na-eme wedding ya na ya nọ na moto wee na-aga ewee lute na hall o wee si nya nwanya chelu na moto ka ya cheki ma ndị mmadụ ọbịa go na hall ya wee chelu o wee litu o wee gaba ka ọ na-achọ ilitu ọ gwakwa ya again si ya nọkwalụ na moto ya kwelụ ọbazie na hall nza dịka nzọ pụtara ya cheketezie enye wee si mba ka ya nwale ihe na-eme ya wee lituo ka a litulu na nnekwu ka ọ na-apụta asị m nne na ife ụja this guy gbalịa gba onye ụja datịna ya mụrụzi ma ọnya si aka nri ka ọnya si aka ekpe ya si aka nri tọn si aka ekpe tọn ọgba okilikili instead ya ga-ababazi na moto ya jọsụ were ụkwụ chigebe azụ na họteelụ ebe fasi wee pụta and ka ọ na-agba ụja ife irie so ndị mmadụ nebezie enye anyị magolu bidozie tamube na-asị ka ezi ụdị magolu because everybody fụrụ ihe o mee si o wee ga cheta ebe ọ nọ wee tọnụọ wee chụbịa wee chụkwasị ya wee yọbịa biko ya na bestman ya fancha niile na-ayị ya si anya biko ya gbaghalụ na ya mara ife melie mana o nwere ihe ya mee just to check on him so kwana ya mana ihe a bụ the first red flag mana chekigodu na ebe the red flag nọ wee show na e nwere choice ya agbaghalị afa wee jee gbasịa akwụkwọ n'abalị afọ olu echie niile ọkpọ ya si anọla ana wee bido wee nyebie iwu ya ihe ọbụla iwepụrụ ị ga-edobie etu isi wee wetie ọ bụrụ sọ idobie ebe isi wetie na ọma etu isi wee wetie akwa ya ofu iyi ka a na-eyi asa anya and ya chọrọ ka ya na-anụ call ya chọrọ friends ya niile na ọ ga-akọtụ ha off ya chọrọ anybody ikpe ya na phone ọsị ka ekwene maka ndị ya na ya na-alụ kọlụ ọsị even ndị ya na ya na-abụ na-alụ kọlụ na ya chọrọ anybody ikpe ya na phone ọsị ikekwula ọtọgwụ ya ọsị andị na ije ọlụ na 30 minutes ezugolo gị ji wee bata ime nke nwee mara iwu wee kalịa onye si enyi iwu afọ niile ya na-eche ka ọ jụọ n'iwu nke ọtọ na ọjawala maka na ya like this guy ya ebido na-edobe iwu niile afọ Adaeli na-elife elifo and nne Ada fochio Adaeli nni foluchi no nni esile bọsị afọ ka ọ ga-ele ya na edikwe ifia mezi bụ na ya tinye fon ya na silent ịgbagolu na ị nwere ike gwa mmadụ ya akpọkwana gị ọnụ but man stop zi ya mgbe ọ chọrọ ịkpọ gị na ya mụrụ ọnụ ya ga-eji gwa ndị ya na ya na-alụ kọlụ fa akpọzini ya na fon ma ụmụnne ya anybody onye akpọzini ya na ya chọkwu ma text message na fon bụ dị ihe dị otu ya akpakwa nkịtị si na marriage ha ka dị early so ọkwanye o wee luo ofu mbọsị ya na this guy wee nọlụ wee na-esi bongi ịgbago onu nọ n'abalị ka ọ bụ na fonu ha dụcha na side table fana bụ wee nọlụ na-esi bongi na fabido ele fonu ya wee ring ya this guy wee malite wee wenyite the fonu zukie si akedo onye bụ ha ya si anọ one of the colleagues ọsị oke ịda na ihe o wee welu fonu wee dobe wee mekwala odogwie nọ n'ime ewu wee kụya ka a na-agwa anyị ha wee kụya ebia gba ọtọ nya wee zebe isi wee mechalụ wee mechatuo na bed wee gbapụ ilo
kpolo ọgọdọ gbapụta n'ilo. Unu amụ ihe this guy mee? Ọkpọchiwudi ya ụzọ outside nọ n'ime ụlọ. Ya wee na-ayị anya mepee dị ụzọ si ya na o nwere ike ịbata n'ime ụlọ ọnụnwa ebe o jiri ntị anụ ihe. Ya wee nọgide n'ilo na ya mara ihe a ga-eme na eji ekwu fon. Ya wee were ụkwụ plus ofu ọgọdọ ya gelu n'obu, ofu ọgọdọ wee jebe na nke friend ya wee lụọ ebe afọ wee kụọlụ ha aka n'abalị afọ, ha wee mepeli ụzọ ya wee lalụ. Chututu wee fo ya wee naba jesie bata. Ọ sị ya na the next time ya ga-anụkwa ka mmadụ kpọrọ ya na fon na ihe a ga-eme ya ma ndịsị mma. Ya wee dibe ihe a kọọlụ mami ya. Ya na-ebe mami ya na-ebe mami ya sị anya dibe na ịma na marriage ka dị ele. N'ụdị obu mmiri na-afụ dị ama ha na-elizi ibongi ya eji nwayọọ gbanyụọ fon ya akwa ifugo. Si ihe a na-aga. Ya mee nwe obele ihe otu a nwoke a ligolie na ọ ga-agwa ya nne ya, gwa ya nna ya, gwa ya ebe a si pụta. Ka ọ na-akwa ya ka ọ na-akwa mami ya, ka ọ na-akwa papi ya, ka ọ na-akwa ihe niile ọ maala about nyanwa. O wee kwakati ya one day iwe wee nye. Ya wee chọnụ ka ya bọlụ ma ọ sị anya gwazili ya nọ mmadụ ka ya bụ ka aka wee nyite onu nke ndị nwaanyị. Na fon ya ring again. O wee tụtụlụ fon wee maa ya n'isi ebe a dawasa ya. Ọbalaku arụ ya niile ọbala ọgbụ ya nkịtị na-enye ya na-eti tigide ka ọ papalụ ya jebe ụlọ ọgwụ ịkasịkwa. Ya wee welu fon ya wee ka akpọba ndị be ha ebe afọ ka ọ nọzi wee sị ya come on gị bịa ka ejebe ụlọ ọgwụ. Wee buru ya wee jebe ụlọ ọgwụ wee luo ewee treatise ya. Ya wee takwele dọkịta wee sị na ya ga-anọ 2 days. Ya wee nọrọ ebe afọ. Mami ya wee bịa. Ka mami ya bịa n'ụlọ ọgwụ wee bebe akwa besie akwa wee sị ya nwa m na ị ga-eso anyị wee ganaba. Even na before mami ekwu onye na ya make go up her mind na ya ga-eme gịnị na ya ga-anaba. Na ihe a na-agwa anyị ihe a na marriage ha dị a year and 8 months getting to 2 years. Ya wee ji nwayọọ wee solu mami ya jee ụna ha chenjizela ya hospital n'akụkụ ebe ụlọ ha dị. Sọkwana ya o wee bịazi ụlọ ọgwụ efe ndị mmadụ wee sị ya na ya anago. O wee kpọbịa na fon na ekwere pik fonu. Ọ sị m ka aka na-ekwu this man ebulugo moto jee be nne ya ka o jefia. Asị ya na ọ nọrọ be nne ya na ọ nọ ụlọ ọgwụ. O wee jụba ha sị ha kedu ụlọ ọgwụ ọ nọ na ya na ndị be nne ya ekwere agwụ ya. O wee na-aba ihe a ga-eme nwaanyị o ji wee hapụ ụlọ ọgwụ without agwa ya ka ọ na-aba ka ọ na-akwa mami ya iyo. Sọkwana mami ya gba ya nkịtị. O wee bagide wee basịa ya nọsịzịa n'ụlọ ọgwụ afọ wee nabazịa na nke enyi nwaanyị bikos na mami ya sị na ọ na-efrekwent na be ha. Ebe afọ ka ọ nọ wee malụ na ya dị serious. Na ya akpọgo ebe a na-alụ ọlụ wee gwa ha ihe meenụ and then ya ma mbịa ọlụ ha nye at least 1 month. Ha wee nye olu na ọlụ chọọ nya mịa afọ ya. Ọ bịa be nne ya chọọ nya mịa afọ ya. Ebe afọ ka ike nọ wee gwa ya. Ọkwana ya o wee bịazịa nke nọ wee bịa yọbazịa biko. Yọbazịa biko sisi gbaghalị ya. Ya dị sọrị nke nwa. O je na-eze ndị mmadụ ha bịa yọbịa. Ọkwa onye si ya na ya chọrọ friend na ya chọrọ kọlụ na ya chọrọ nta na ya chọrọ nke. Kịta ndị afọ si anya hapụ ka o jee na-ayọzi kafa bịa yọbịa. Ọ sị bụ nne ya chọrọzi na this guy nwee iwo ishu. Si mụ onye odogwue nọ n'ime fon wee ring ya. O wee milu odogwue wee kụọ ya ihe. Ọ sị bụ nne na this guy chọọ isi ibongi. Ọ bụrụ dị nke ọbịa ọ sị gị nne ịmagolu busenu gị egwu metụnụ gị aka nụ manụ gị njakịrị ma ọ bịa na kichin ịmagolu mee 1 or 2 na ọchị ile ibongi ọpụtasị ya jee na room ka ijechala m. Ya ya echekwa na o nwee ihe amị ya lụọ nọla ebe afọ na-echi ọ batazi oyipụba akwa ya. Ya wee malụ nọ ibongi ka a chọrọ ise. Ọ sị bụ bọsị ya mekwana nke ndị nwa agbọghọ bụ ịgbago iche ụmụ felefele ihe anụnwa ka sude anya unelie. Ya chọrọkwa that nonsense ebe a. Ya chọrọ ya andị n'ibongi bụ mgbe o ji wee chọọ not mgbe gị nwa ji wee chọọ. And ọ chọkwanụ ya nọ gị jee na room ka ijechala ya. Unu afụnụgo ụdị ihe dị otu a. Na ya na di ya nwere ike igwu egwu maka oge ọbụla na ya nọ na ụjọ. Kedu nke a ga-eme kịta na ejetekwala ije ọfụma ngazi ọkwụkwọ ọta ebe ọdụ mma ọkwụkwọ ọta ebe ọdụ olu kịta ọbịa yọba biko. Ọ sị m nne mba n'ihe abụrụ life
N'eziokwu na odogwu ka ọ bụ nnọọ a very clean and handsome guy ka ọ bụ mana adịdị mma eli n'ụdị ụjọ na-atụ ya ma afụ die ada atụ ya ma afụ nne na nna ya so mee n'ọnụ ụzọ etu obu mmiri emi efe maka na ya mara nke ya dobe nye edobere straight etu o si wado ụwa bụ akwa ifugo ihe ka a ga-afụ for the rest of our life mba not the too early but na ọ ka mma na ya jebe kịta ndị mmadụ wee bịa n'ahịa ya ya wee sị ka amala ife ndị mmadụ lụ nwanne m kedu ihe elu biko ịbụrụ nwanyị ị ka ga continue with this marriage ka ị ga-eji nwayọọ jebele onwe gị maka ofu abalị mmadụ dịkwa gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazalụ m aka tụsa ozi a olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ